Ogini dapụrụ n'elu igirigi ike nke Pentikọst. Ogini dapụrụ n'elu ụwa ike nke Pentikọst. Ogini dapụrụ n'elu igirigi ike nke Pentikọst. Otu olu eweta mkpu n'ili Mary, Mary, olee ebe ka unu na-eje? Ọ bụ onye ka unu na-achọ? Ọ bụ onye ka unu na-achọ je? Ha wee sị ya, anyị na-achọ Jizọs. Ha gwara ya, anyị na-achọ Jizọs, onye liri n'ime ili, onye liri n'ime ili ya. Mmụọ ozi wee sị ha, kedu ka unu si achọ onye dị ndụ n'etiti ndị nwụrụ anwụ? Unu na-achọ onye dị ndụ n'etiti ndị nwụrụ anwụ. Onye unu na-achọ ebiliela. Jizọs ọkpara Chukwu ebiliwo, ebube eluigwe emeriwo. Ọnwụlebi ike ga-eri, ọnwụlebi ike ga-eri, ekwensu olebi ike ga-eri, olebi ike ga-eri. Ajọ mmụọ gosi n'ubike, unu gosi n'ubike, ekwensu olebe ka unu nọ, olebe ka unu nọ. Ezekwu aghọta ihe ọ na-ekwu. A wee sị mmụọ ozi, isi n'obi niela. Mmụọ ozi wee sị ha, yes, o biliela. O nwere ihe jikọ ọnụ ekwensu na Chineke? O nwere ihe jikọ ọnụ onye dị ndụ na onye nwụrụ? O nwere ihe jikọ tebụl ọnwụ mmiri na ụta Chineke? Mmụọ ozi wee sị ha, ngwa baanụ n'ime obodo kunu zisa ozi ọma. Jeenụ n'ime obodo kunu gwa mba niile. Jeenụ n'ime obodo gwanụ ha na Jizọs ebiliwo. Ya mere ọ bụ gịnị dapụrụ n'elu igirigi ike nke Pentikọst? Ọ gịnị dapụrụ n'elu ụwa igirigi ike nke Pentikọst? Ọ gịnị dapụrụ n'elu igirigi ike nke Pentikọst? Ndị inyom taa wee gbaba n'ime obodo. Oge ya na-aga, ihe dị oke egwu wee mee. Tomazụ gbakọrọ n'ime ụlọ were igodo gbachie ọnụ ụzọ maka egwu ndị Juu. Adịgodo gbachie ọnụ ụzọ maka egwu ndị omekome. Oge ndị inyom ha rutere, ha wee kwa n'ụzọ ikpe meghepụ n'ụzọ. Unu meghepụ n'ụzọ ama, onye na-ekwu ebiliela, ebube igwe ebiliela. Anyị hụrụ mmụọ ozi, ọ gwara anyị na o biliela. Anyị bakwara n'ime ili, anyị ahụghị ya anya ọzọ. Ndị ụmụazụ oge ha na-ekpe n'ekpere, maka na ebube igwe bụkwa ụta gbawara igwe, ya bụkwa ụta gbawara igwe, onye mere ike ọnwụ wee. Oge ha na-ekpe ekpere, ihe dị egwu wee menụ. Onye nke mbụ were mebe anya ya, wepụ otu ire ọkụ ka ọ nọ n'isi nwanne ya. O wee kpọọ ya, brọda ụzọ, ị bụkwara ọkụ n'isi gị? Topu nta ya onye a na-agwa wee lekwa anya ya, wee lekwazie ya onwe ya onye na-ekwu okwu anya n'isi. O wepụ otu ire ọkụ ahụ, ọ bụrụ na mmụọ nsọ ahụ jiela. Ha wee meghepụ ụzọ, ha wee meghepụ ụzọ n'ike. Ha wee bido na-asụzi n'olu dị iche iche. Ha na-asụ ha na-asụ na Giriki, ha na-asụ ha na-asụkwa na Hibru, ha na-asụ ha na-asụ na Họkọng, ha na-asụ ha na-asụ n'Ingilishi, ha na-asụ ha na-asụ n'asụsụ Hausa na Yoruba. Ihe aka ndị ya na-asụ. Nke
ihe mere na na-asụ asụsụ onye ọbụla na-aghọta ya ihe ọ na-egosi igwe ebube igwe ahụ chiela oje na mmụọ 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 Jizọs m ịbụ mmụọ ka mmụọ ịbụ mmụọ ka mmụọ oke ebube so eze ebube aka m dị n'elu dike ikpere m dị n'ala ọnwa anyị chi dịka gị onye mezitere anyị mmụọ nsọ onye si n'eluigwe zitere anyị ike mmeri mmụọ nsọ Chukwu bata n'ezinụlọ mmụọ nsọ Chineke ana m ya gị wuchie ebe anyị na-azụ ahịa ka mmụọ nsọ Chukwu chighachi ya ebe anyị na-alụ ọrụ ka mmụọ nsọ gị chighachi ya ezinụlọ niile ka mmụọ nsọ wuchie na ọ bụrụ na mmụọ nsọ bata ihe siri ike gara ike ọ bụrụ na mmụọ nsọ bata igodo ekwensu ga-agbarịsị emume nke Izrel aka gị dịkwa ike onye mgbapụta ụwa nkume nke Zayọn ọkwa n'ime gị ike obi ngara nwee o nweghị ihe na mma na ajọ mmadụ ga-eme ndụ m onye na-achọ ndụ m gbapụtanụ Chineke ịdọtanụ Chineke ịgbawa Chineke afọ ịgbawa Chineke afọ ịdọpụtanụ Jizọs ịdọpụtanụ Jizọs ịgbawa Jizọs afọ tupu iweta ndụ m ezoro ndụ n'ime Chukwu ya mere ọ bụ gịnị dapụrụ n'elu igirigi ike nke Pentikọst ọ gịnị dapụrụ n'elu ụwa igirigi ike nke Pentikọst ọ gịnị dapụrụ n'elu igirigi ike nke Pentikọst aga m atụrụ ya mma sị ọzọ m ekpere aga m atụrụ ya mma Glory to Jesus. He is the prayer answering God. Yes, sir. He said, I am God. Is there anything too hard for me to do? Ibe na-eche ndụ omemma ma zụrụ arụ onye kpọrọ oku ya bata ọzọ ekpere ọma nke m tiwara anya m nke m awaala ọdụgburu nje kwugbo mma ọtawo mgbe echeta nwa m mgbe ndị ụwa na-akọ m ọnụ a na-akọ m ọnụ n'ụwa ọ sị na m enweghị ego ama mma kọrọ n'ụwa mepụta ya ka kọrọ ya onye na-akọ m ọnụ n'ụwa ọ bụghị bụ Chukwu ezi mkpọpụ ahịhịa ngosi mụnye m nwa ogbenye ibe na-eche ndụ m nara ekene ịgba ama ya nke dibịa ụwa ọhụrụ gbalaka otu aka na-eru mba otu ụtọ ka ntibi ya nenu nwa menye dịka m oke na-enweghị olileanya ka Jizọs zitere n'ụzọ ezọpụta ịzawa m dadi aga m eburu m ekele oge gị n'ụlọ nsọ gị se ọzara m ekpere aga m atụrụ ya mma ọzara m ekpere aga m atụrụ ya mma onye dịka gị Chike na-aza m ekpere agara machiri ụzọ ibu dike na eze bi n'igwe aka nke m jem ọnụ ya maka mere m ụdada ọnụ ma oge ekele ana m ayọrọ ịbara ọ na-acha ejuwo m ọnụ ọṅụ ju m obi ya ọza m ekpere se ọza m ekpere aga m atụrụ ya mma ọza m ekpere aga m atụrụ ya mma
ya mama azamekpere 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 azatụrụ ya mama se azamekpere